Agụsịala m akwụkwọ wee pụta wee na-achọ ọrụ. Agụsị m sef mee masters ịghọtago, mesie masters na-etinye PhD m because na m chọrọ ịbụ lecturer na university. Ịmagonu ka Naija si wee dị. Na-eche n'owe so m decide ịkụzibe na secondary school ịmagolu bido obele obele from there mfụ nwaanyị m like m chọrọ ịlụ. So m wee jee mee gị mụ na ya na-abụ wee biri. Ọ sị m nne na ya nụ one of the best woman, yeah, one of the like most understanding woman on earth o. Ya love this woman na this woman achọrọ nsogbu. Na sị ife o need na ndụ abụghị bụ eziokwu mgbe fa na-abọ bio. So ọ na-aga na fa amụtago ụmụaka na-abụ before ya wee nwetazi ọrụ ịkụzi nkụzi. Ọ sị m nne ka e nwetara ọrụ ịkụzi nkụzi ya wee lụọ na university wee fụ that na almost ndị a niile kpọrọ onwe fa lecturer hai na fa na-eme ya n'ife dị egwu na o nwekwara ndị dị decent o na ifu ndị dị decent n'ime fa nwere ike onwe ofuke nke afọ ịghọta ya na ya si onwe another one. Nwee ndị kagolo nka n'ọrụ onwe fa, nwee ndị fụkatagolo ife like nwere ife fa ji ụmụ nwaanyị wee kpọrọ because ụmụ nwaanyị jụrụ ebe niile akwa ịghọtago na-etu o si wee sọ gị wee si wee gbachalụ. Na mgbe ya bata n'uche ya dọrọ n'ịchụ nwaanyị o. Mana ebe ya bi na ebe nwunye ya bi bịa taa aka ya wee chọta ụlọ n'akụkụ skuul wee bili. Ọ sị m nne so ya na-ezekwala na-ezelefa no one day no 1 year enwee ndị ọfụ ya ndị first year. Ọ sị m efe ụmụ nwaanyị enyi nwoke si a kedu ife ọ na-ezuzuke n'ihe a ya dụla onwe hapi n'ụwa bụ ofu mbi ọkwa nwaanyị ọkwa nwoke ka ọ bụ ma bụrụ ọkwa nwaanyị ọkwa nwoke ka ọ bụ ya dụla onwe hapi n'egodo ụmụ nwaanyị everywhere. Ọkwa etu o ya wee je wee fụ nnọọ this girl like this girl first year enye nwa a na-echenji ọ na-abata second year wee machie ntị ya wee jekwube ya wee lụọ wee ife ya chọọ na ya kwụsie dị okwelu ịghọta na ya wee sị anyị achọrọ ka o bụ n'ime skuul wee je ha yalị ụlọ na outside the campus. The girl wee bido ebe ahụ ya na-akwụrụ ya ụgwọ ụlọ. So akụzisizie nkụzi ya na-abịa this girl jee zuo ike before ya anababie mgbe ụfọdụ ya alalụ ebe ahụ because na nwunye anọrọ n'uhia nwunye na ebe fabif ebe ya na-akụzi na primary school maka na nwunye nwetakwara ọrụ ebe ahụ. Ọ sị m nne ọkwa na ya na this guy na-akwụ ya na this guy na-akwụ ya dụsị ya nnọọ happy. After that second year na-abanye third year ndị new girls batakwa again. Ọ sị m ya afụkwa another one. Ọ sị bụ ndị ya wee chụbakwa nke afọ kwalụ ya wee sịkwa ya na ya chọrọ ka o bili na kampụ wee pụkwa outside je ha ya arịa ụlọ dịka ebikwala ebe ahụ. So ya jesi magolo na ọfa na-abọ ka ya nwee ya chọrọ inwe more than 2. Ọ sị m ife a na-aga ya adụ nnọọ happy dosie arụ ịmagolo dụ nnọọ happy dịka nwoke si adụ nnọọ ọ sị m na o nwere ụdị ịma mfụ na university. Ọ sị m ihe a na-aga anọgide nke ikpeazụ ya fụrụ sị na ya dị ime. Ya sị anya jee wopie ọ sị na ya ma mmie na ọ da against na befa ya wopie ya nwụrụ na ada ewopụ nwa na befa. Ọ sị na ihe adụ ka ara anọ n'elu wee nyụ ya yo this girl n'elu ọjụ yo na anọ ọjụ yo n'etiti na abụ ọjụ ya wee si oke na ya anụgokwe nwaanyị na ya ma nne ya. Ọ sị no problem mana ya ma wopie ya wee si oke ya nọ n'ebe afọ na ya ga na-enye ya ego wee na-akatafụ ụmụaka. Ọ sị na nsogbu adọrọ ọmụnye ọbụla nwa nwoke na-ego ife niile eji amụ nwa mee ife niile eji eme ihe a ọ na-agakwa skuul na-eku nwa ya na-abịa. Ọ sị m mana mgbe ihe a mesịrị ego ya na-enyezi nwunye ya dị ezuzini ịghọta na mana nwunye bụ mmadụ ghọtalụ na ịghọta na ọ dabọ dị ya too much na-esizie mana ịmagolo handout na ndị otu na-ewetakwa ego ndị ọzọ maka na kịta abụ nwaanyị na-atọ ka ya na-akatafụ ka nke ka mụsịrị nwa ya aka na-eku ume. Unu ama na the first one na-atụrụ ime wee gwa ya sị anyị ha dị ime ya sị anya wopie ọ sị na ya ma mmie ya ya n'enu ya na nọ sị na ya ma mmie. A na-ekwu obula afọ ime bịaba skuulu obula afọ ime na-abịa klaasị sị ndị mmadụ ya enwego onye ga-anụ ya na ọ bụ na ya nwụsịa nwa ọ bịa mee gie na fa ga-abịa agbamnkwụ ndị mmadụ na-akpọ ya nwunye ọga madam mana fa mara na ọnya nwa bụ ife tụbara ya ime. Nye were aka nne ya this girl ọjụ were aka ekpe ya this girl ọjụ
o wee ya wee bịa sị ya na ya ma nnu ya anụ o, o ya edi ọnụ. Ya wee na-asọpọtụ ya maka na ọ bụrụ na ị ma na ị chọrọ ka nwaanyị mee mkpọtụ, ife ọbụla ọ chọrọ ị na-eweta maka na o jizi ya na-amụ. Ya kwụsị okwu ike ọgwa ụmụ akwụkwọ, ya baa mba ọ gwa nwunye ya. Ya wee bukete ife a etu dis girls a na ya ego na nke izizi ada na di ego, nke izizi ada enye dị nsogbu, na nke bụ ekwensu. Ya ife ọbụla ọ chọrọ ya, ife ọbụla ọ chọrọ, ọ chọrọ nke eji eku nwa n'azụ, ọ chọrọ nke eji eku n'iru, ọ chọrọ ya edetene na-atakasị, ọ na-ahazi ego. Na mgbe nke a ji wee bee na ipiki kọlụ nwunye na-atụzi ụjọ na ya mara ife a ga-eme. The girl na-abata sị ya na ya chọrọ ka ya bịa mara ebe obi, na ya chọrọ ka ya bịa ka afụ ndị befe. Ya wee sị na ihe a nke a pụkwa n'egwu na this girl na-epush na-abata n'ime. Ya wee na village wee lụọ wee kọbala nwanne ya nwoke, kọsala nwanne ya nwoke tie maka na nwunye a bụkwa ezigbo mmadụ and ndị be die niile lọvụrụ ya like and ndị be ha niile lọvụrụ ya. Nwanne ya nwoke tie sị ya why ọ bụrụ ofu nọ ịbụọ, igbukwe nwaanyị a ya ebebere nwanne ya nwoke akwa sị ya na ya mee mistake, na ya mara ife ya mere ihe a na ihe a ya atakwa isi ya. Nwanne ya nwoke wee sị ya ka eje were ọnụ ya gwa nwunye ya, sị ya mba, ya nwa ya sị ya mba na ya eji ọnụ ya na pakata ihe a na ihe ekwere. So nwanne ya nwoke keep on calling to check na ya agwago nwunye ya na-asị ya na ya gwara ya na enwekwe chance nakwa village again. Nwanne ya nwoke wee sị ya na ọ bụrụ na o jere gwa nwunye kịta ya gwa mama fa ya amago na ya ma nwunye ya wee sị agwa mama fa. Nwanne ya nwoke wee jee wee gwa mama fa. Mama fa wee tie wee besie wee sị ya na si ihe amara ka emere bụ ọnwụ, na ha ga-agwanụ dị umeala na onwego ụmụaka na-abụ n'ụzọ. Ọ sị m nne ya mere alụ, ya wee mere ọsọ wee nachige skuul sị na ya ma nna ya wee gwa nwunye ya furu iru ya ga-eji wee fụ dịsi umeala. Mana dị umeala ebidogo na-akpọ ha na-asị ha na ya nwere ife na-eme no because of etu ya si eme ọkwa ya tago ọ sị bụ nna ọkwa ya. Mama ya wee kpọọ dịsi umeala wee gwa dịsi umeala na nwanne ya nwoke vidoro ife niile mee. Dịsi umeala beketela akwa bekete a na-achọ ka o mepee, ọ na-ebesa akwa na okwere ojiji, ọ na-ebe belogbogo obelogbede besie na. Ọ sị m ọkpọ ọnya na ya dị pik, kedu anya ya ga-eji wee pik, kedu etu ya ga-esi wee zi ya na ya mọrọ ife a ga-eme o. Nwaanyị akpọ ọnya na ekwere pik. After 2 months o wee kpọọ ọnya sị anya na tabani anụghị ife ome. Ọ sị m nne na ya ma nna na dịsi umeala ga-egbu ya, na ọ na-abụnya dị na-ere ananya afụ nke o ji pilo na-achọ ka ọ pigbuo onye. Mgbe ụfọdụ ya nọ na nlọ ya na-afụ nke o tiri nsị na nri like na obi ekwere ka ya mee ife a na je nakwuru dịsi umeala. Mana dịsi umeala na-asị anya nataba na ya agbaghalụ gị ya wee jee wee luo one day nwanne nwoke wee kụọ ya meeting kpọọ nwunye ya wee nọrọ na-echie. Ozugbo ọ na-emepe geeti befe fụ ya tiwa akwa ya wee mela ọsọ gbauga azụ ụlọ. Amara m ife na-achọ kedu ife ị na-agbala ọsọ, kedu ife ị na-agbala ọsọ. Ọ sị m nwaanyị a bido bewekwa akwa again. Ya wee sị mba na ọ gbaghalụrụ ya esi azụ ụlọ wee nakwa skuul. Ọ sị bụ na eziokwu na ụjọ na-atụ ya ya lụkwuo skuul. This second one ama nkwe ka ya zuo ike ụnụ agba ife ha na-abụọ mụrụ ụmụ nwoke ka fa mụrụ. Nke izizi na-esi ọnwụ na ya ga-abịa na ọ ga-anụkwa ya na nwa ya ma ntakwa n'eze na ọ bụrụ na ọ nụrụ ya na ọ ma mfụzi nwaanyị again, na ọ bụrụ na ọ nụrụ ya na ya ma mfụzi nwaanyị again. Ọ sị bụ ike gwụrụ ya na ya nwere ife a ga-eme, na ya nwere ebe a ga-ebido, na enwere dike ifesi nwunye na ife a kịta bụ 4 months ya na nwunye ya afụbeghị iro na ya na-agba ọsọ. Nwanne ya nwoke nọgide jejụba nwunye si ya ma nwanne ya nwoke ọ ya adụkwa ndụ ma ọ bụrụ na ọ bata ka fa birikwe. Nwunye si ya yes. Mana ife a na-afụ na nlọ is different from ife a na-asị na nwunye ekwu. Na nwunye bụ ezigbo mmadụ mana still na o ji ekwere ya gbọrọ ka ya si ya eme. Mana ife na-enyezie nsogbu kịta bụ ka eke a ga-esi wee handle this second girl ya the first one na-esi ọnwụ n'ọdụ ụlọ ka nwaanyị ọgbaghalụ gị. Ụmụnne na people ga na-asị kedu ife a ji wee weta this story. No judgment nke ya ji wee weta this story. Ya chọrọ ịgwa ụwa ife ya mere nwunye maka na ya nwere ike ịforgive onwe ya fọzalụ nwunye ịforgive ya. Ya just jiri aka ya na-ata onwe ya afụfụ. Onye mara ife ọ ga-agwa ya agwa ya. Ihe a bụ nnọọ mistake ndị friends kwanyere ya. A na-akwanye gị na ibe ewu
ebumnobi ka m na-ajụ gị ebe atụrụ lecturer like you ijebe rọ mgbe ị na-eje rọ ị chọrọ ije sie rọ amara m ife ibu n'isi o kedu ife ibu n'isi mgbe ị na-eje rọ ka ọ na ịmara ife nke a bụrụ na imu bụrụ nwa o na ịlagide nwunye gị kpọpụta ụmụaka na-abụ gwa m ọnọdụ dis woman na di woman ji ụmụ nwaanyị na-abụ na-ahụ imugo nwoke na-abụ n'ezi nwaanyị a wee ka nọrọ na-eche gị sị gị na ọ ga-anọ gị efu gị ife na-atụ ya ụjọ na ọ bụrụ na nwaanyị a mụtalụ nwoke na ya sị oke mana ebe ọ nọ nwaanyị na-abụ ka ọ mụta ya nwa nwee nwoke na-abụ n'ezi wichi n'isi na nwaanyị eketezi oke nakwa ifu gị ya wee na-atụ ụjọ na ọ ga-enye gị nsị o nwere ike inye gị nsị ịgwa gị eziokwu enwere possibility na ọ chọọ ka ilute nso ka o wee mee gị ife nwekwe possibility na ọ gbaghalụgo gị actually gị dunete ụmụazị as long as na ịma nnọfe anụ wichi ịgwa m na ịgwa nwanne gị nwoke si ya na ị nwere ike ịnụ any of them so na ọ dị possible na ọ gbaghalụgo gị ọkwa ịghọtago mana ọ gị na chi gị maara ihe nji wee kọba akụkọ bụ na mgbe ụfọdụ ife ụmụ nwoke ka family all these mistakes of ịtụba nwaanyị ime ma omenala ibe iche na welende na fa bụ nwoke mba most of them na-ezokwu ezo most of them na-pass through a lot because of it yes mana adụtọ na fa bụ nwoke fa ama nkwụ nakwa ịghọtago kedu ka lecturer si wee chọọ ise ibon gị gaba n'afọ na akwala amara ife akwala na-esu isi n'ọkụ ọmara ife amara m ife m nwere ike ịgwa gị kama na ukonjọ gị jụrụ ukonjọ gị jụrụ so enwere m ike ịma ma ọ gbaghalụgo gị ma ọ gbaghalụgo ife agwa gị mee ma ọ etu ị ga-esi mee ma ọ na ọ gbaghalụgo gị ma na ọ gbaghalụgo kama na ife imere ajọka I will condemn it ife imere ajọka ya ịlụla na pụ ezi elu you didn't even care you don't even think about this woman that you claim that loved you I don't understand you sometimes amụrụ m etu unu si eche echiche so amara m ife m ga-agwa gị ndị be anyị daalụ ka ọ dị n'ụbọchị ọzọ